Not to the very good, and you look at it. Only one day, I go around the one of this where I could do here. Come women, I do it. I am her, I am free of war, a corridor. Now, what is a many have after I don't know them. Mine up wherever I had to watch. So, do I have no go up around one way? Never going here, go don't know what, and they have given them. They live in peace. Dịka nna ha na-anọ ọzọ. Mgbe nna ha na-arụkwa ajọrọ mma, ọ chọdebere udo and udo ka anyị jiri biri. Only one day, anyị kpọkwara ndị mmadụ bịa ekpere anyị kpere ụlọ hia ka mgbe na anyị jiri biri. Anyị na ha arụ anya buru ya pụọ na kọrịdọ. Ga amarịsa emere ihe atọgharịrị ọnụ nga. Mgbe anyị na-apụ ebe anyị achịbago ọchị. So udo aha nọ ka ọ gwakwara m bụ ụmụ ya. Na-enwekwa ihe ka udo n'ụwa and they have given them they live in peace. Ka ebe ị na-ekpeziri ezinụlọ dịka a na-eme emume isi papa laa nke ọma n'ụbọchị taa.
Late Ezinna, Chief Ezinna Ezekiel Ajuibe Tata wee dị ụbọchị akara and ọ bịakwakwana anyị malitere ya site na nsọpụrụ eso aja misa usoro ihe ndị ọzọzi fada na ezinụlọ anyị ga-etikọ aka were mejupụta omenala dị iche iche. Anyị ma na ụdị otu a mpa anyị si kwu ya o nwere ike ọ bụrụ otu ahụ usoro ya siri gawa abụọ ekwesị eme, mana ihe a bụ otu kwụsị o were si otu adị ndị anyị mejupụtara ya were site na ịkaba ahụ were mejupụta ihe okwu. On 6th of September, elikwere ya 7th of September were yie mmemme a anyị nọ n'ime ya taa. Anyị na-ayọ ụnụ ndị bịajutere ebe a were nyere anyị aka imejupụta ọkwa ndị ọzọ, especially usoro a ga-esi were mee ihe ka ọ gaa n'anya ya. Ọ bụghị ihe gbara anyị garị onye anyị na-atụbaghị anya na ọnwụ ya ga-eweta ọtụtụ mmadụ, kpọtakwa ndị enyi na ndị mba dị iche iche n'obodo ukwu. Anyị na-ayọ anyị nwabụ ndị obodo ukwu ka anyị nwee ike inyere anyị aka ka ọ dịrị anyị izi ime ihe n'usoro ya site n'irube isi na atụmatụ dị iche iche. Ọ gasị usoro a ga-esi were mee ihe na be anyị ma alago na ịpaki moto. Enwere ndị otu anyị na-ebe anyị nwere ndị na-ebe ahụ maybe ndị fada na ọda kas ga-enwere ike ime ala ahụ o wee nwee ike dara anyị izi dịka ọbata na ya na enu ka ọ dara anyị mfe na-enupụghị isi n'usoro ọbụla a ga-esi were mee ihe. Anyị ga-amalitekwa n'oge ọ dị suppose iwu 2 days burial otu anyị si kwado ọtọba anya bụ, mana anyị mana mpa anyị onye nke na-erube isi n'usoro nke obodo na chọọchị agaghị ada ha bi na emena 2 days. Ya ka anyị ji sikawa ahụ were mee ya 1 day, and by 1 day ahụ ọ ga-adịtụ hectic. So anyị ga-ayọ biko nụ ka anyị nwee aka nwee ike usoro lay down procedures a ga-eji were mee ihe ka ọ dịrị anyị izi. Biko ndị obodo anụmanụ ụlọ
mgbe ndị bịara abịa mgbe ụlọ ga-alakwa ka Chukwu dobe ụnụ dogago ụnụ ebe dị iche ụlọ ga-ala. Ihe ndị ọzọzi a ga-eji were mee mmemme ma canopies ma ebe ndị dị iche iche ga-anọ ụnụ anwụchuna otu dị Jesu Kristi. Ili amụma na ụzọ kwesịrị ekwesị ya bụ ka iji nwaanyị Chineke onye mere ihe niile ndụ ka o bụchaa anya na papa Ezinna Ezekiel onye anyị na-eyi ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na nke niile kwere aga ka Chineke gosi ebere ike ka ọ dị ya. Nwanne anyị bụ Ezekiel bụkwa onye ji ọnwụ wee gbapụta, onye abụrụ uwe ojii, onye mere na-adịkwanya mma, onye bụkwazị nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mere onye sonye na nnukwu ọgbakọ eze ahụ na abụghị nke ngwụcha na na mmekọ nke nsọ niile. Ezinna Ezekiel Ajuibe anyị ji aka na site nchekwube anyị n'oge Jesu Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị nwere n'ime Kristi. Anyị na-ekele gị maka ihe ọma niile iji egozi obodo gị ụwa na ndụ nke akụrụ iwu ahụhụ. Ihe ọma ya bụ ihe ịrịba ama ka anyị ji amata obi ọma na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ekele ntị na-ayọ ka anyị na-ayọ gị onyenwe anyị, biko kpọtere obodo gị nwanne anyị na papa anyị Ezinna Ezekiel Ajuibe ọnụ ụzọ nke Paradaịs. Wekwa ọnụ anyị onye n'ụwa ahụ aka ka anyị jiri nkụzi nke okwukwe anyị wee na-akasi ike ụwa anyị obi wee rukwa anyị ga-eje izute Kristi. Etu aka anyị na nwanne anyị Ezekiel Ajuibe sonyere anyị
na odogwu ka ebo na odogwu ka ebo na-akwado na ndị nna odogwu ka ebo eze na-aja ha mma odogwu ka ebo eze na odogwu ka ebo eze yes and on our body, no one be handed because the other down and have fun. But I don't know about a divine or what I don't know about. I don't know what on another level. They did it, yes. Why you do that? The level woman, Chineke ka ọ na-ala lekwanụ onye Chineke hụrụ n'anya ka ọ na-ala onye rụchara ọrụ bịara n'ụwa nata certificate n'ala Chukwu. Nwanne m, ọ bụrụ onye ka ị na-ekwu maka ya? Ezinna Ajuibe, Umunnakwe. Ezinna Ajuibe, onye nkuzi pụrụ iche, nwoke dị umeala, nwoke mara ihe, nwoke makwa ụgwọ, nwoke zuru oke, a man of discipline, n'ala Chukwu. Fellow member, St. Mary's Choir, obodo ukwu Ezinna Ajuibe. Obodo ukwu Ezinna Ajuibe. Lerida St. Mary's Parish, obodo ukwu Ezinna Ajuibe. Onye ndụmọdụ pụrụ iche St. Mary's Choir, obodo ukwu Ezinna Ajuibe. Onye isi oche obodo ukwu Fire Association Ezinna Ajuibe. Ihe ọma mmadụ mere n'ụwa ga-eje cheta ya. Ajuibe, ngozi Chukwu zuru ya ahụ, ngozi Chukwu zuru ya ahụ, ngozi Ajuibe, ngozi Chukwu zuru ya ahụ, ngozi Ajuibe, ngozi Chukwu zuru ya ahụ, o jiri ọmụmụ chọọ gị mma, ngozi Chukwu zuru ya ahụ, o jiri ọmụmụ chọọ gị mma, ngozi Chukwu zuru ya ahụ, ngozi Ajuibe, ngozi Chukwu zuru ya ahụ, ngozi Ajuibe, ngozi Chukwu zuru ya ahụ, o jiri amamihe chọọ gị
Ngozi Chukwu zuru gị ahụ. O ji n'ọgwụgwụ chọọ gị mma. Ngozi Chukwu zuru gị ahụ. O ji n'ọgwụgwụ chọọ gị mma. Ngozi Chukwu zuru gị ahụ. O jiri amamihe chọọ gị mma. Ngozi Chukwu zuru gị ahụ. O jiri agụba kụme gị okpueze. Ngozi Chukwu zuru gị ahụ. Ngozi. N'ihi ya dị ibe. N'ihi ya dị ibe. Ezinna, n'ihi ya dị ibe nwoke dị mma, anyị na-asị gị kelee awa n'udo. Emeriswa ya na-asị gị kelee awa n'udo. Association na-asị gị kelee awa n'udo. Nwunye gị mmụọ na-asị gị kelee awa n'udo. Ụmụ gị niile na-asị gị kelee awa n'udo. Convention na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ndị na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ndị ayu na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ndị Ezinna na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ndị obodo ugwu na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. Emeriswa ya na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. onye association na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. nwunye gị mmụọ na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ụmụ gị niile na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. Jesus Convention na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ndị na-erida na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ndị ayu na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ndị Ezinna na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. ndị obodo ugwu na-asị gị Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. Emesịa lawa n'udo. Baba.
From
wonderful personality in Ogodogo clan. Ezekiel, you're welcome. You and your entourage. Daddy, I've got the moment. And my name to say, he will stop. Don't worry, he will stop. Ezekiel will spawn. Into spawn. Into the spawn again. Is around the corner, and thank God I have my able leader here. I have my chief. I have the partner here to welcome him because he knows the that is our leader in this community. Bringing this kind of personality in our community is not easy. Hey, Your Excellency, give honor to him, honor is due. That's my own, and nobody should pity me. I prepared for it. So be good. Here I am the women on Lord. That one. Ekelemo maduko. Tirando ya taa uka. Akwere papa yo pazu. Ana yo Chineke bi n'eluigwe Jehova. Ona matobi ala ndokwa. Ekwanye nnukwu oche eze na alaeze eluigwe. Anyị nwa mmụọ hapụrụ hapụ. Ihe anyị ga-amụta n'aka ya bụ o mere mgbe ọ dị ndụ. Ka o si fụ nwa dibịa n'anya. Ka o si zụọ ụmụ ya zụọ okwu n'ibie. Ya kwa afọ ya bụ okwu aka. Anyị na-asị na Chineke ga-ezute ya na ndokwa site Kraịst enwe anyị. Thank you, sir. In the name of Andy, I have the people that were in the before. Thank you, General. We salute you. Papa Dongwano, empowerment victim now MC. Thank you, sir. Papa Senator, they want to get a phone. How will you go, Sarah? They want to get my senator. The phone, how will you go, Sarah? God bless you, sir.
Come back.
Thank you.
We have just arrived. Okay. Yeah, but here, I will give it to the good. Come on your review. Because I am on your review. On January. But I think I am on your review. What is it? Last year. And Ezinna Makita. I won't on the floor. I won't on the floor, member. Kita again here. I got bread on chair. Okay, yeah, it don't need the wire. Or I didn't touch water. Catholic Church. What we live here, because when we touch here, Christian there, we now you are full show to our host. You can on the after what we have on so I see all that now Jesus. because onye misiri taa ọ ga-adị aka misiri Christmas onye nwata ezotokwu na mkpara Ajuibe hold up dị n'eke enwe ndị abịrị banye na maka hold up aka ọzọ n'eke ihe a na-eme awụ obere ihe so a na-ekele famili a ọ bụrụ na ihe ego ga-eme Ezinna ga-anọ today because ama mgbe na-abịa donate blood ma enwe mgbe ọ ga-ebe so blood ga-akwụkwa because ewekata nna gị n'aka na ọ bụ ihe eji hụ nna gị na ịhụkara nna gị mana ihe ndị ọzọ a na-ekwu bụ ihe ọ na-emere otu Ezinna si were bụrụ a man of honor ị ga-esikwa otu aha na-ebibe ndụ ka Ezinna ụmụazị nke ahụ hapụrụ biko chụkwakwa ha ọfụma enwe ndị ga-abụ ndị isi ike ndị akpụkpọ gị anya ha mana ha ga na-enye nsogbu mmadụ ị ga na-eji na-achụpụrụ ha bishọ na ngwuru a ga-adịgo otu ebe ọ bụ Ezinna nọ ọbụla na-eme azụ kpatara ya ji ọkwere ya ndị ọla na-eme azụ kpatara ya ji ọkwere ya nkọta ọ ma na ọkpụrọtụ ji ọkwere ya na ama agụọla ị ga-eji ka famili ya wee na-aga n'ihu so ihe niile anyị na-eme a na-atụ na Chineke ga-ewere amara nke o dewe na famili a mee ya mmaji gburu mmaji udo nke o dewe na famili a mee ya mara gburu mmaji ị ga-abụ onye nke eji agba atụ ịbụ kpakpando obodo ịbụ gochere acha n'obodo kwu ị ga na-acha acha ụmụnne gị ga na-acha acha China Jizọs Kraịst bụ onye nwe present. I think I would have been singing. Yeah.
Here I need now peace.
again gwawo ndị enyi m niile, ndị enyi anyị niile, ndị ikwu na ibe anyị niile bịara ọgbakọ nke a na-akpọ the ceremony of burial emere taa, emere ụbọchị nke taa, ka ha mụta ihe n'ime ya. Mgbe ha ga-ala, okporo ụzọ ga-eruwe ha isi, ụkwụ agaghị akpọ ha, famili ha hapụrụ wee bịa ebe a, ego niile ha mefuru